like Afghanistan, a ga-enwe like Somalia, a ga-enwe, that is egide a ga-agba ọzọ n'ala Igbo without Supreme Commander Nnamdi Kanu. Ma Nnamdi Kanu anọghị ya, ala ga-agba aghara. Ha egbuo Nnamdi Kanu, ala Igbo aga achịkọta ya again in the next 100 years. Nigeria ga-anọ na egide a ga-agba ọzọ from now to the next 100 years. This thing is too big, bigger than Chikedoziem or Simon Ekpa, because a ga-enwe 1,000 commanders n'ala Igbo. Onye ọbụla ga-eburu mma bụọ ọhịa nwụrụ commander of his own. Onye ọbụla ga-awụ spiritual leader of his own. Onye ọbụla ga-awụ commander of his own. Nobody will listen to each other. Daga Nigeria e collapse. Daga ala Igbo atọpụla ya upside down. Daga ala Igbo enwezighị ụlọ ga-anọ n'ala Igbo. Daga finally ha hapụ anyị anyị nwụrụ onwe. Anyị ekpere surely na anyị eme na revenge ọbara Maazị Nnamdi Kanu. Be Chukwu aga ekwe. Chukwu aga ekwe ka ọbara Supreme Commander of the leader of the indigenous people of Biafra ka ọbara ya wụọ n'ala.